maintaining the tradition of our people. Obodo enweghịkwanụ ndị nzere ọzọ, ndị ichie ahụ their patrons. Good ndị ichie, ndị okenye na eziokwu na-ekwu. Because censorship in Igbo land is unnecessarily politicized. Ebe onye eze nwere ike iwere moto ya ga-agbawa convoy with the governor, na airport chere governor. Ọwa na abomination. Yes. All such things can be in your respective kingdoms. Ebuno shibia. Unu gi kwuru ndị eze unu. Unu emekolo di amba. Unu akpakpalo di amba. Ọ agbara uru. Achọrọ m ka m kelee unu maka sọpọt unu na-enye ime ka omenala Igbo efu ụfọdụ. Ọ dị ihe Ozurigbo said the platform sometime gbasara Igbo school ebe a na-akụziri ụmụ anyị Igbo asụ Igbo ha na-agụcha citations n'Igbo na-agbacha nkwụ Igbo omenala Igbo respective communities in North America na-eme ya. Ifu na ụmụ ha ndị lụrụ ndị ọcha ụmụ ha na-adị happy ime ihe omenala Igbo. Onye si ya bụ onye nze n'ụwa ọzọ ma ọ chief echiri echi ma ọ wee eze nọ n'ala bekee ụmụ ya na-akpọ ha aha Igbo ya ga na-egharị onwe ya anya ma ọ nwa gị aha Igbo mmachi awara Igbo. Try to teach your children mee ka ha mata ebe ha si. Ama m sị mgbe niile ka akara dị nwoke omeibe Ugochi mana agụrụ na China enwere ya bụbata kpebe Favor. So biko unu aka tụrụ ike ihe gaa n'ihu unu na-eche ọjị abịakwara m akara hụ na agbata ibu political zoning basis ahụ kwa that agbata obi ebe onye Imo oge iche onye Anambra dị close onye Abia dị close ịghọtala ka ị ga-chetara dị gị close na-esi nga ahụ chọrọ ya ga asị ndị ọwara afọ chifo nkịta na-esi nga ahụ kọwa ya but achọrọ m ka unu ghọta that the pure omenala Igbo ka nna ji ọla nne ji na na-eje eche ọdị. But ọ dị mgbe abụba gị bịa gwa ngwa mmadụ ehie nne ya na gị ma oge adị machara unu ekupubu eshiri onwe unu aka. Otu a nọ ugbu a ndị nzere ọzọ niile ha kpatara ọbịa ndị na-awụ ndị nzere ọzọ nọ bịa ndị ọbịa bịakwara ọdụ onye ahụ ga-ekpara ọjị ahụ rọ ndị nzere ọzọ onye bara ya tụbicha ya si ihe wụ ọjị ndị nzere ọzọ ọ mkpebi unu a sị a na-eji anya agwa nwa mara nyere ụka unu eji anya dabere abụba agwala ngwa ndị nzere ọzọ ihe wụ ọjị unu nze onye a aka gị dịrị ọjị chimụ gawa a sị gawa o gị werezie ya nye the next person ndị ọbịa ahụ bịara nga ma ọ otu ndị council of chiefs bịara or whatever ebughị ya the oldest or their leader ya wọji ndị nzere ọzọ but ọ ndị nzere ọzọ chịrị ọjị ịghọtara enwe too much time abịa gawa n'ikwu ịchụ nze ịchụ ọzọ echucha ọjị ịghọtara but ma ọ nwụghị otu
now, never too much time. We be to know that what to do a sham. Shemgawa, no Shemgawa, I can't tell you for I say Gawa. Yeah, when I got to the next group, not there. The next group, I got to the next group until you know the year about a dog. I say, many dog, who went there. I go share. What are they saying? Oh, now, actually, for the first time, we make Unomara physically that Moawu, his royal kingship, the Nova, as the ambassador here in Chukwumo, over the great of the Toba Kingdom. Now, life, for what radio. Over in America, like one thing is a lot of USA. I'm happy you your grand patron. Koponaka. Anakokwada keba. So, because all the young